Akwụkwọ mbụ nke Samuel isi nke 9. Ma otu nwoke Benjamin dị, aha ya bụ Kish, nwa Abiel, nwa Zeruaya, nwa Bekorat, nwa Afia, nwa onye Benjamin bụ dike nke bụ dimkpa. O nwekwara nwa nwoke aha ya bụ Sọl. Ọ bụkwa nwa okorobịa, ọ makwara mma. Ọ dịghịkwa nwoke n'etiti ụmụ Izrel mara mma karịa ya. Site n'ubu ya wee ruo elu isi ya, ka ọ dị ogologo karịa onye ọbụla n'ime ndị Izrel. Ma nne ịnyịnya ibu niile nke Kish bụ nna Sọl furu efu. Kish wee sị Sọl nwa ya, "Biko, kuru otu n'ime ndị ohu tinyere onwe gị. Bilie, jee chọọ nne ịnyịnya ibu." O wee gabiga n'ugwu Ifrem, gabigakwa n'ala Shalisha, ma ha achọtaghị ha. Ha wee gabiga n'ala Shaalim, ma ha adịghị n'ebe ahụ. O wee gabiga n'ala Benjamin, ma ha achọtaghị ha. Mgbe ndị ahụ batara n'ụlọ Zuf, Sọl sịrị nwa okorobịa ya nke soro ya jee, "Bịa ka anyị laghachi, ka nna m wee ghara ịgha uche banyere nne ịnyịnya ibu ya, wee chegbuo onwe ya banyere anyị." O wee sị ya, "Biko, lee, onye nke Chineke nọ n'obodo a na-asọpụrụkwa nwoke ahụ. Ihe niile ọ na-ekwu aghara ire ere. Ugbu a, ka anyị jee n'ebe ahụ. Eleghị anya, ọ ga-egosi anyị ụzọ anyị nke anyị jeworo na ya." Sọl wee sị nwa okorobịa ya, "Ma lee, ọ bụrụ na anyị ejee, gịnị ka anyị ga-eji gbakwuru nwoke ahụ? N'ihi na achịcha ahapụwo n'ihe anyị. Ọ dịghịkwa onyinye iji gbakwuru onye nke Chineke. Gịnị dị n'aka anyị?" Nwa okorobịa ahụ wee zaa Sọl ọzọ sị, "Lee, achọtawo n'aka m otu ụzọ n'ụzọ anọ nke shekel ọlaọcha. M ga-enyekwa ya onye nke Chineke ka o wee gosi anyị ụzọ anyị." Na mgbe gara aga n'Izrel, otu a ka otu nwoke siri mgbe o jere ịjụ Chineke ase, "Bịanụ ka anyị jekwuru onye ọhụ ụzọ, n'ihi na onye a na-akpọ onye amụma taa, a na-akpọ ya onye ọhụ ụzọ na mgbe gara aga." Sọl wee sị nwa okorobịa ya, "Okwu gị dị mma, bịa ka anyị jee." Ha wee jee n'obodo ebe onye nke Chineke nọ. Ka ndị ahụ na-arịgo obodo ahụ, ha onwe ha hụtara ụmụ agbọghọ ka ha na-apụta isere mmiri. Ha wee sị ha, "Onye ọhụ ụzọ ọ nọ n'ebe a?" Ha wee zaa ha sị, "Ọ nọ, lee, ọ nọ n'ihu gị. Mee ngwa ngwa ugbu a, n'ihi na taa ka ọ batara n'obodo, n'ihi na ndị Izrel nwere àjà taa n'ebe dị elu a. Mgbe unu bara n'obodo, otu a ka unu ga-achọta ya, tupu ọ rigoruo ebe dị elu iri ihe, n'ihi na ndị Izrel agaghị eri ihe ruo mgbe ọ bịara, n'ihi na ya onwe ya na-agọzi àjà ha. Emesịa, ndị a kpọworo ga-eri ihe. Ma ugbu a, rigoonu, n'ihi na ya onwe ya, ugbu a ka unu ga-achọta ya." Ha wee rigo obodo. Ka ndị ahụ na-aba n'etiti obodo, lee, Samuel na-apụta izute ha irigoru ebe dị elu ahụ. Ma Jehova kpughepụrụ ntị Samuel ka ọ nụ ihe otu ụbọchị tupu Sọl abịa sị, "Dịka mgba echi, m ga-ezitere gị otu nwoke sitere n'ala Benjamin. Ị ga-etekwa ya mmanụ ịbụ onye ndu ndị m bụ Izrel. Ọ ga-azọpụtakwa ndị m n'aka ndị Filistia."
n'ihi na ahụwo m di m, n'ihi na iti mkpu ha abawo m na ntị. Mgbe Samuel hụrụ Sọl, Jehova wee zaa ya sị, lee nwoke ahụ, onye m sịrị gị tee mmanụ. Onye a ga-egbochi ndị m n'ime ihe ọjọọ. Sọl wee bịaruo Samuel nso n'etiti ọnụ ụzọ ámá sị, biko, gosi m ebe ọ dị bụ ụlọ onye ọhụ ụzọ. Samuel wee zaa Sọl sị, mụ onwe m bụ onye ọhụ ụzọ ahụ. Rigoro ebe dị elu n'ihu m, unu ga-esokwa m rie ihe taa. M ga-ezilagakwa gị n'ụtụtụ. Ihe niile nke dị n'obi gị ka m ga-egosikwa gị. Ma nne ịnyịnya ibu gị nke funarịrị gị, taa bụ ụbọchị 3, atụkwasịla obi gị na ha, n'ihi na achọtawo ha. Ma onye nwere ihe niile a na-achọsi ike n'Izrel? Ọ bụghị gị na ụlọ niile nke nna gị? Sọl wee zaa sị, ọ bụghị onye Benjamin ka m bụ, sitere n'ebo Izrel nke dịkasịrị nta. Agbụrụ m o pekasịrị isi gị mpe n'etiti agbụrụ niile nke ebo Benjamin? N'ihi gịnịkwa ka ị gwaworo m okwu dịka okwu a si dị? Samuel wee kuru Sọl na nwa okorobịa ya, mee ka ha baa n'ime ụlọ. O wee nye ha isi ọnọdụ n'etiti ndị a kpọrọ n'oriri ahụ. Ndị ahụ ha ka ọgụ mmadụ 10. Samuel wee sị odozi ahụ, weta oke nke m nyere gị, nke m sịrị gị dọba ya n'ebe ị nọ. Odozi ahụ wee bulie ịtakụ ukwu ahụ na ihe dị n'elu ya, dọba ya n'ihu Sọl. Samuel wee sị, lee ihe fọdụrụ, dọba ya n'ihu gị, rie, n'ihi na ruo mgbe akara aka ka edebeworo gị nke a sị, akpọwo m di m Izrel. Sọl wee soro Samuel rie ihe ụbọchị ahụ. Ha wee si n'ebe dị elu rịda n'obodo. O wee kpanyere Sọl ụka n'elu ụlọ. Ha wee bilie n'isi ụtụtụ. O wee ruo mgbe chi bọrọ na Samuel kpọrọ Sọl n'elu ụlọ sị, bilie ka m wee zilaga gị. Sọl wee bilie, ha abụọ wee pụọ, ya onwe ya na Samuel ruo ezi. Ka ha onwe ha na-arịda na nsọtụ obodo, Samuel wee sị Sọl, si nwa okorobịa gị gabiga n'ihu anyị. O wee gabiga, ma gị onwe gị guzogide ugbu a, ka m wee mee ka ị nụ okwu Chineke.